Ọmụ na phone chimwa na sema hali ya nwa nwaanyị aka ebibi na elie nwa nwaanyị ma mụ na onwe m rutara m enweghị bad intention ebe ọ nọ onye lọvụ na-egbu ka mmanya aṅanụ m ntị anyị jerekwa na-aga wee ruo that extent ndị a na-agakwa na ndụ mụ na ya na-abịa udo nwaanyị na-emeki plan ka a sị ga-eme ka nnata ka wee bịa udo famili ahụ at the process mụ na onwe m na-agbakwanụ mbọ na-enwetakwana ihe nchọrọ na nwere ike na-help my family wee gaa nye mere onwe nne ya wee tikwenye na skuul na federal polytechnic na Asarawa mgbe ọ chọrọ ịba skuul nsị ya nne achọkwa m ịzụ nwa onye ọzọ ma ọ bụ nwaanyị ọzọ ịma anụbeghị anụ na skuul ihe ọ na-eme ka m zụọ nwa mmadụ na skuul na m achọghị ya na m anwụwere ya si kama m azụ mmadụ na skuul ma etinye mmadụ ọkọ ya amụ ọrụ na mụta onye ahụ except my child ife nwanne m anaghị azụ ya na skuul my junior except itinye kọọ ya amụ ọrụ na ihe dị na skuul karịrị so nsogbu adụ na nne ya emenwe ya mgbe ọ bịara skuul nne na-atụ anyị plan ya ma mụ na onwe m bakwa na-agbakwa mbọ na-asọpọtụ ya ma ụmụ ego projekti ma ego practical ma ego assignment ma ego feedings ma ịmago agụrụgụrụ ego maintenance megide nne echiche mana nne onye na-agba mbọ nke ọfụma nne ọkwanụ onye na-agba mbọ family ha ọkwanụ family nne na nna ha na-azụ ha ọfụma family ha ọkwa family nla ekele ọgụrụ na nne ya onye na-agwa nne ya okwu nne na-respect nne ọfụma ya afụrụ m ihe juru m anya na dia family ihe onye menwụ ihe ọ naghị emekwanụ mma kpochiri na mma anụ ya bụ nwa nne na-abịa ụda life nne na-etikwara anyị ọnụ na-ehepụkwa na-adụkwa anyị ndụmọdụ na-abụkwa anyị ya adịla anyị na mma o were ofu mgbe o nwere ka esi ebe a maka ọ bụrụ ọsọ ya ka nne na-azụ na yunivesiti mgbe nne na-azụ ụmụaka ịtọ nọ na yunivesiti mana nne echiche wee kpọọ nne sị na mma achọkwanụ ka onwe ihe nwa ya ga-eji n'aka otu ọ na-agụ skuul ka onwe ihe ọ ga-eji n'aka ọ ya na-emechirekwanụ na ọ chọọ ịga skuul ọ naghị ya ego transport fees ụmụ ihe ha ma ọ nwee ka ihe sisiri ka aga ogotoro ya taata ọ chọwa onye ọ ya na ego nne sị m na ọdụkwa mma ka egotere ya akwụkwọ ụmụaka na ọ na-aga afịa saịdị ahụ na ọ nọkwa into that business sensụ gbadụ mepee ihe biznes nke a si anya ka a nọrọ ọkụtagodi obere kọntena na-elegodi dị ya kwa na ọfụ ka o sikwa mbọ na ya na mma emepere nnukwu shọpụ na ya ọzọ onye nwe afịa ndị afịa ruo taata ama m ka o sisi wee gaa ọ gaghị ọfụma ọzụrụ ozikwo ya gaba nke a aga bụrụ mgbe anyị aga TP teaching practice gwawa m sị m na ọ chọrọ ka nwa ya nwaanyị mụọ ọrụ na ọ chọrọ ka ọ gawa teaching practice sensụ ụkwado na ọ na-agwa nwa ya nwaanyị anaghị ekwe ọsị ọ chọzikwa chọọ ịga Abuja eji teaching practice kpọọ nwa ya nwaanyị gwabi okwu gwagide ya si ya na ọ ka mma na ọ mụrụ ọrụ na nna gwabi ya sị na maya ha anụ nwaanyị na-enweghị aka ọrụ gwagide ya omecha ekwe mkpụ ụgwọ o ji amụ ọrụ kwụọ ụgwọ everything ọmụwa ọrụ which is na ọmụchagwa ọrụ a now many things even last year na ya last school fees mma akwụkwọ ya ụgwọ na-emere many things mgbọ niile na-agbakwanụ ka ndị odu ya ka ọ ya ahụ nnata ka ya afọ isi chesighị ike like that at least nwaanyị m ji ihe ụwụ nke nne onye anyị ebidokwa n'isi like ndị udo gị ya like onye nke m na onwe ihe ya emekete ka anyị breki kwa ya nwere onwe na-enyekwa m hope anọzi m na ime last 2 years 2023 ya ihe ebido na December 2023 mgbe ahụ fon ya mebiri emebi fon ya mebiri emebi na Jenụwarị na December ka ishu unu na-agwa gị bidoro so December 2023 so ha nọ m mgbe o nwere ka ihe ndị juru m isi family things juru m isi ji wee ju m isi ọ sị m na ọ chọkwara na ịkpa isi na mmụ ya nsị ya jikwa isi si oke na ọ dịkwa mma ịmago ihe nwoke na-eche cheberute ebe ọ na-eje ọgbam nkịtị ihe ọzọ n'ozugbo ruo December ọkpa isi mana ntị kwere na ego Christmas since that December wee kwụrụ ọtọ chenji ya na-ajụkwanye ya ihe ọwa ajụgidere m ya ajụjụ a ruo ihe dịka ebe March before ya wee saa m ihe wishi onye mana after ka agbachara anya December by ending of January fon ya emebie o jipụrụ fon nwanne ya nwaanyị chaatị ya maka mma nwanne ya nwaanyị na-akpa ketọrọ ya dara etu m na nwanne ya nke ada ha na-akpakwa mụ na ụmụnne nke nwoke na-akpakwa ndị nke na WhatsApp ejipụrụ m nọmba nne ya na nne mana o jighị nọmba enyi ofu nọmba sịgụrụ ya nsị ya wee chaatị ya m sị m ihe mere ndị worried mgbe chaatị nwanne nwaanyị ọgbọ na fon ya emebiwo emebiri kpamkpam si ya nsogbu adụlọ si ya sendere m akaụntụ nọmba ya nwanne ya nwaanyị sendere m akaụntụ nọmba ya ntiri enyi nwaanyị ya ego o wee go fon ya then if you need something o go fon ya gotekwanụ fon ya ma still agwụye chenji ya ọ sị Hannah thank you so much I love you so much agwụye chenji ya from then issue na-ajụkwa ya kedu ife still like if you appreciated
na phone angoli from akalata really appreciated if you won't cook them non agwa nwa ka na akpakata eche ndị na ajụ ahụ jukite si aka before I know been peace before so nsogbu onwe ihe o mere nkọleti anya ọkwe ndị onye ọdụ kwuru okwu mana nsogbu nke na karịa tupu ya kere ife ọgwụ na-ewe ebe machị wee sị m ihe nwachikwa wee wụrụ n'oge Disemba a na ya na nwanne ya nwaanyị nke tọrọ ya si ha ka ha plak ya ndị enyi ha ka mara onye ya akwụ ụgwọ na ha sị na ha agwa na ha chọrọ ịkpa isi mana ọ ka ha tinye ka ha kwuo n'ụdị na ha chọrọ ịkpa isi ka mara onye ahụ etinyere ego na nwanne ya nwaanyị mekwara nke ya enyi nwoke tinyere ya ego then enye m onwe ya gwa m nke m na m etinyere ya ego ka ọ wee kpaa isi gwazie onye o nwere ihe ị nara m enye gị ego isi gị nna enye gị ego isi gị dị agwa m agwa ebe ọgba agbakwana m na-enye gị m na-etiri gị ego otu atụrụ m agbọrọ m mma nọkọta otu m ji akaụntụ nọmba nọkọta otu m tiri gị ego nwa ya kwụ na fon si na o nwere ego ifu kere ego ihe ọsọ gị nyadụrụ na akaụntụ ma ọ bụ jide ma ọ gụgoro ya mere ihe dị gị mkpa ka ka o ji wee wụrụ maka ihe enweghị isi oke mgbe esikwa n'aka n'ime wee mara na enweghị ihe m na-eje gba nwa ka o sidoro m isi otu n'okwu okwu ikwukwu n'okwu na ụdị ka m si ya enweta kọnsaịn ebe ị na-eje iji osokwu onye like that wee were maka wee na-esesi m okwu sens tụchada awa na ọsọ m na ọmadịzi otu agha and anyị na-agakwanụ mana since ama still issues isi ụtọ na-ekwu okwu na complain maka mgbe nwere onye na-ekwu okwu kwandụ nwere onye adịghị ihe n'ubu ime na ihe complain ha n'ofu m n'obi na complain mgbe ọ nọ na-asị m I'm sorry na ya ọ nwụkwana ihe I'm sorry biko chenjie ngwa gị ihe na m achọ ihe m kwụsị ya imezi ihe ọkwụkwana ihe na-esi m sọrọ orukwu mechakwa emekwa ozugbo ama nne ya eziokwu na-etere anya ọnụ enwere onwe isi ike karịkwụzie ọ na-emekwụzi isi ike onwezi onye ọ na-anụ okwu ma nne ya na-agwakwu ya okwu ma ụmụnne ya na-enwe isi na-agwa ya okwu ọ na-anụkwụziri mụ na onwe m okwu n'isọtụ nne ya akpụkpụ na kọmplen kwụrụ maka dị nwa na-agwakwu ya okwu na-agwa ihe ha niile mechaa sọtasị m ya nwee isi nne ya na-esetụrụ anya nne ya na-esetụrụ anya ụmụnne ya na-esetụrụ anya mgbe ụfọdụ mgbe ihe akarịa ọ na-eru Ọgọst last year 2024 o nwere isi mbịa nwee ebe m nọ ndị obodo ndị Arabụ bịara zuo m oshi n'ụlọ m na apatmentị m ha ji egbe bịa zuo m oshi which is since n'ụlọ obodo ahụ dịka ihe mebere ndị kapital city ka nọ dịka ihe a na-eme na kapital city ebe anyị nọ ụmụ ihe ime obodo na obodo a ka dịka ihe a na-eme sị na two story building wee mee escape gbaa ọsọ anara m na fon m ma ego m ihe niile dị na ụlọ m ọwụ na nwa landlord onye kpọrọ those people wee bịa gbaa ọsọ n'ụlọ ọwụkwa na ndị Naijiria anya ihe na-emekwa nyanwụ ihe ndị mkpụrụ onwe ha ejentị ha na ndị landlord na-alụkọ akpọta mmadụ n'ụlọ ahụ o mee 4-5 days landlord na ndị otu ha abịazi ochi chụfụ onye arụ ụlọ akpọtakwa onye ọzọ ha na-emechụta eke nyanwụ ihe wee mee m wee gbara aka gbaa ọsọ na uto na mụrụ m nwere ka o sidere m mgbe ha ihe aka dị m n'aka mgbe ọ na-eru echi ya ngoro fon gba ụmụnne m gbaghachi ha na-ekwe ihe mere asị osu gbara mkpọkwa anya ya mgbe mụ ya nụrụ ihe na-eme mụ ya nara ya fon mụ na ya na-ekwu ya na-adụ m ndụmọdụ sị m hafụ na ọ ya adịcha mma nye nwere onwe ya adụ ife iruru sọrị ka ọ sị m ịmaga onwe dị piti ka ọ sị m ihe mere m dịka ihe mere m efu gị so sendere last message nsị edere m n'abalị dadị ihe a mere mgbochi fon a mụ na mụ ya kwuchiri sị ya na ụdịka ihe mere m ị na-adịghị ekwu ite okwu ọfụma mana ịfụ na mma gị n'ala fon dịka okwu mma gị gwara m na-akwanye ya bụ ihe a na-akpọ kịarịn ma ọ dịka ihe mere m edi ede kịarịn ma ọ nwekwanụ ka ọ dị wee mee escape ma escape klaki nya trafik nya kidnapping na escape death because ntinye 2-story building mee escape ma other things edịlọ kịarịn na ya nwekwanụ ka ọ dị ihe ka nta pụchara ya na meseji oru echi ọ tụfọrọ m ọnụ ruo nwanne echi ya ihe ọzọ sị m dat na ihe ọ chọkwara n'ịgwa m